Gọvanọ Chukwuma Soludo ekwugo na inebanye anya n'ihe ndị meburu na mbụ n'ala anyị bụ ndị dị mma ka e were ya wee gbanwee ọnọdụ nke obodo anyị bụ Naịjirịa n'ọdịnihu n'ọbịa bịa ga-amagbu onwe ya. O kwuru na ya ga-enwemi mmadụ dịka Dr. Michael Okpara bụ onye tụpụtara nna atụmatụ bụ ntọala maka ọdịnihu nke obodo anyị. Gọvanọ Soludo kwupụtara nke a n'oge ọ na-enye nkụzi n'ọgbakọ mbụ na mbụ Dr. Anyi Okpara Memorial Lecture na Michael Okpara University of Agriculture Ụmụdike na Abia Steeti. Ejike Abana pụtara anyị akụkọ. Gọvanọ Soludo onye gwara ndị mahadum ahụ ka ha hapụ ichefu afa enyere ya nke ọ kọwara na ihe ọmụmụ ahụ bụ nke ga-abụ ihe ncheta dịrị ndị Naịjirịa na icheta oge gara aga. Ka ọ na-akọwa ndụ apọstụl Dọkịta Okpara, ọkammụta Soludo kwararịrị maka Naịjirịa na ihe na-echere ha aka mgba n'ọdịnihu ma kwuo na ọ bụ ihe na-eme ka obodo a bụ nke adị emepụta ihe dị mma. Ọkammụta Soludo kpọrọ oku ka ndị ọbụla tinye aka n'iweta ezi amụma a ga-eji kwalite ndị ndu obodo dịka Afrịka nakwa Naịjirịa. Ka ọ na-echeta otu Dọkịta Okpara bụ ndị so wee gbaa mbọ n'oge gara aga n'ihe gbasara ọrụ ugbo, akụnụba na azụmahịa, kpere onwe amadi ahụ dịka onye na-agbasi mbọ ike mbụkwa onye dị uchu n'ọrụ n'ime ka obodo bụrụ ihe dị mma. N'aka nke ya ka gọvanọ Abia Steeti bụ Dọkịta Alex Oti nyere nkwado ya nyegara mahadum ahụ ma kenekwa gọvanọ Soludo na ezi atụmatụ ya gbasara mmemme ahụ. N'okwu ha dị iche iche ka onye bụ President General nke ndị ọhaneze ndị Igbo worldwide bụ Chief Emmanuel Iwu Anyanwụ nakwa onye Director General World Trade Organization bụ Dọkịta Ngozi Okonjo-Iweala kọwara Dọkịta Okpara dịka onye a ga na-enegara anya. Mahadum Michael Okpara bụ nke ewubere ka ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị abụọ n'afọ 1992 mgbe ndị Federal Government bịara wulite mahadum ndị Federal University nke Agriculture n'afọ 1992.